Una ka kansi ga ya ukwa n'isi mbido television wee be ihe niile na-eme ọ ka bụkwa mụ nwe mbụ Maazị Edomikechukwu Samuel na Iro Rachel Chika ka nọkwa n'ụgbọ na-ewetara gị ya ka o si dị. Enwere m obi isi ike na obi udo n'ụtọ dịka anyị si ewetara unu ya oge niile na African Cup of Nations Specials. Adanne, ka anyị leba anya na ihe gbasara okwe anyị na ndị Madagascar ga-agba. Mana ile anya na ndị Madagascar na onwe kem o nwere ihe ndị obodo anyị Nigeria kwesịrị ịmata na gbasara Madagascar. Onye ahụ na-agbara ha nine aha Amadi agbafuola m n'iche mbuba ahụ ya n'isi. Ha ga-akpachara anya maka na ọ na-ejikarị slight offside. Ọ na owebe onye na-eleba onye na-ekiri bọọlụ ndị Madagascar yi kiri ya ọfụma. Ọ ga-eme ana ọ dịtụ nwa mkpụmkpụ ị ga-ama mbọ ga-eje repụ enyi ahụ ịwọcha bọọlụ ha niile n'elu ị ga-ama na ọ rịpụla ọpụọla iche na offside tupu ị ga-ahụ ya ihe ka okipa aka eru eluigwe ahụ aka eru dipa ya wuru ka o siri. Kedu ihe nwere ikwu gbasara okwu anyị na ndị Madagascar ga-agba n'ụbọchị ole na ole na-abịa abịa? Ihe m ga-ekwukwe na the lineup o yuzuru the coach yuzuru against Burundi lineup against Guinea. Sorry. Ya use the same lineup. Mana we ihe dị ka ọ ga-agbanwe otu dịka isi kwuo na agba nke mbụ ihe nwere ike ịgbanwe wu ya ejina Igalo bido matcha ya bụ match ya ejina Igalo bido ya werekwe ndị ọzọ ji were bido matcha n'ihi na ha gbara ezigbo bọọlụ. Kedu ihe nwere ike ikwu gbasara Kalo dịka isi kwuo ndị a ga-eji bido bọọlụ? Kalo onye ka ewebatara na ngwụcha dịka ka esi webata ya aka onye referee gburu nwere ike iji onye dịka Kano bido match n'ihi na ọgbabe match kemgbe ha gara ọgbabe full match. Enwere ike iji onye dịka Kano were bido match emechazie n'ihi na ọ wezokwu Madagascar ihe ahụ mbụ ha na-abịa Nations Cup mana anyị ga-eledekwa ha anya maka na anyị ga-echeta ihe mere anyị na Burundi. Anyị che na Burundi wụ ndị ga-aga gbakasacha ha ahụ lawa mana anyị aga dede ụmụazị achọrọ imerụ Super Egles ahụ ya jiri best team ya gbabụ mana ya ejili Igalo ebido maka ile anya dadị Igalo eme nke ọma. Igalo na onwe ya ọtụtụ ndị Naịjirịa ọbụla onye dịka m na-ewere iwe ile anya maachị anyị ile anya egwuregwu bọọlụ anyị against Guinea enwere chance iwu Igalo gara enye Musa bọọlụ ya enye goal mana n'ihi nzuzu na ihe nwere ike ịkpọ ya ọ gbapụo ya mana sị na o nyere ya Musa ihe a kwuru dadị ọ kara ofe ọkpụ goolu ha nyere ndị Guinea ọ dị obere ha kara enye ha goolu karịa. Okwu gbasara Musa ọzọ Musa ga-ewebelata aka na iji azụ ụkwụ ya agba bọọlụ ụmụ ihe ndị ọ na-ede agba ụta na-agba ya ndị defense n'okwu onye ntụziaka ọ na anụ Igbo dịka m si kwuo ga-egbalisi ike ịhụ na ị ga-agwa nwa amadi ahụ ka o webelata aka na ihe ndị ahụ otu ahụ si akụ ya bụ bọọlụ. Kedu ihe ọzọ ị nwere n'ihu akwụkwọ ka anyị tụpịa? Ihe ọzọ anyị nwere bụ nwa amadi ala anyị na bụ onye nlekọta otu egwu mba Tanzania Emmanuel Amunike. Ilekwana anya nwa amadi agbaala mbọ nwa ike ya kemgbe 1980 Tanzania abịabeghị Nations Cup. Nwoke ejisi ike qualify ya mana ihe ọ ga-echeta ugbu a bụ na ihe ọ ga-ama bụ na nke a bụ AFCON, nke a bụzi bọọlụ n'onwe ya ka a na-agba ugbu a ọ bụrụ qualifiers ka a na-agba. Ọ wụ eziokwu na ọnwa anyị ike ya iji mee ka ha qualify ya rukwa ebe ha nọ ugbu a mana ile anya rizọtụ ndị na-apụtazi adịghị ya obi mma ọ bụrụdu rizọtụ ọ chọrọ. O chebu na ọ kara abịa nweta ezigbo ọbụladị ndị ala anyị na-akwadokwa ya n'ihi na ọwụ gịnị ọwụ onye ala anyị ọwụ nwa Naịjirịa ọwụ nwa amadi mba ala anyị. Ọ wụ eziokwu na ihe ọ na-achọ rizọtụ ndị ọ na-achọ abụrụ ihe ọ na-ahụ mana ndụmọdụ m na-enye ya bụ ka o jisie ike maka na anụla taa echiwo nta echi ka bụkwa nta ahụrụ anụla taa echiwo nta. Dịka anyị si ahụ ya n'ihu akwụkwọ gbasara Igalo kwuru na Kalo's fitness is good for the Eagles. Dịka ihe ọwụ okwu ya mmadụ ikwu ihe ọma kwugidizi onwe ya maka na ebido Kalo wepụ Igalo ọ dịghị ka ihe ọ ga-awụ ọ dịghị ka ọ ga-aga ọfụma. Ọ ga-aga ihe Igalo kwuru eziokwu. Ị na-anya Igalo gbara match nke mba gbaa nke ndị na-anya Samuel ka si na injury mgbe ọ dara ada bata dị ikikere ka nọ ya n'ime iwere ya bido ọgbametụ bọọlụ iwepụ ya webata Igalo n'ihi na agha ka dịkwa n'iru ezigbo agha
ka dị n'ihu. Ya bụrụ ka o si dị. Ihe ọzọ anyị na-ahụtakwa n'ihu akwụkwọ na Yobo na-eto merue na goolu nke o nyere. Ọ dịka m si kwuo ya na agba nke bụ na o ji ya mee gịnị chetara ya oge ya nwa n'onwe ya na-akụ akụrụ ndị Super Eagles bọọlụ. Mana onye nwe ihe ọzọ m chọrọ ikwute kedu ndị ọ dị ka anyị na ha ga-ezute na ya round 16 ka ọ dị ugbu a anyị amara ndị anyị ga-ezute Uganda mana ma Zimbabwe ka ọ dị ugbu a n'ihi na aka nwere match ole na ole ha ka nwechara ofu match ha ga-agba ụkwa nke ga-egosi onye anyị ga-ezute maọbụ Uganda maọbụ Zimbabwe. Ama m na Super Eagles dị njikere. Super Eagles dị njikere maọbụ Zimbabwe maọbụ Uganda. Chetakwa ihe Zimbabwe mere Egypt abụkwa na eji otu ọkpụ goolu Egypt ji otu ọkpụ goolu merie ya. Ọ wee zọkwa apụgodo Egypt ihe ndị a niile wee okpokpo ahụ na-egbu nwa nkịta. Super Eagles zuru ka eme Zimbabwe or Uganda anyị zuru ka eme. Ọ dị mma ka m kpọpụtara na ya bụ okwe dịka o si gaa n'echi gara aga ndị Kenya meriri ndị Tanzania nke ha gbara ọkpụ goolu 3 nke ndị Tanzania nyetere naanị 2. Senegal n'onwe ha na ndị Algeria ji otu ọkpụ goolu merie ya ghọta okwu na gbasara okwe ndị Senegal na Algeria. Ndị Algeria dịka m si ekiri bọọlụ ha ama mma obiọma ka ha jikwa bịa ya bụ Nations Cup ha na-ewe iwe ama mma obiọma obere ihe ha laa n'ala chaa gị mma obere ihe ha laa chaa gị mma. Mana gịnị ka ị nwere ike ikwu ihe yawo African football maka na a na-ele ya na African football strength ọwụ gidigidi ọ dị ka Italian football. Gịnị ka ị nwere ike ikwu gbasara akụmakụ bọọlụ ndị Algeria ikirie okwe maka na ọ mere ọtụtụ n'anya mụ onwe m mekwara m n'anya dịka n'onwe m nche ma Senegal gara imeri ya bụ okwe mana dịka o si dị Algeria were otu ọkpụ goolu mere Senegal. Gịnị ka iwu nwere ike ikwu gbasara ya bụ okwe agbara ụbọchị ahụ? Ile ya n'ụbọchị ahụ ndị Algeria ka ha si gbaa bọọlụ ama m na ha ga-agbanwe bọọlụ otu ahụ ndị a ghọrọ Senegal gbaa ha ezigbo bọọlụ ha gbara eziokwu Amerisi ụmụ Senegal ha ji ikikere ha Senegal nwere iwe ha na-eji Senegal nke mbụ ha ji ikikere ha goolu Senegal mma mbụ ga-emerụ ha ahụ. Point ha nwetara that day ha bịara maka ya ana ha nwetara ya ha ji ikikere ha mana ofu ihe m na-agwakọ ha na ikikere niile ha ji na-agba bọọlụ ha lezikwa anya maka key players ha inweta red card maka na ka ụmụazị ya si akụta akụ a nwere ike ịgbaji mmadụ ụgwọ ndị referee bịa hụ na ha na-akụ ajọ takụ na anya niile ga-anọzi na ha nke ụzọ ime obere takụ amachi ọrụ red ma ọ yelo so ha ga-elezi anya ka ha si akụ takụ maka na ọkwa mmadụ ibe ha na ha si agba bọọlụ ya bụ ka o si dị. Adanna ama mma ihe ọzọ ị nwere n'ihu akwụkwọ na ga-akpọpụtara ụmụ Igbo. Ihe ọzọ anyị nwere ikwu bụ na aka na-achị steeti Ebonyi bụ Dave Umahi ekelela ndị Super Eagles na mmeri ha nwetara against Guinea. Ọ gwakwara ha ka ha jisie ike na ha nwere ihe ha nwere players enijiri iji were bulata iko a na Nigeria. Ya wuru ka o si dị. Ọ dị mma mana eziokwu nọ n'ime ya na mụnwa na-enwe m na-eme isikwa Moses hapụkwa na asị na o nwere ka o si dị ya dịka ọ na-agba selfish play ya wuru ihe ọzọ. Akụkọ ọzọ anyị na-anọta na ihu akwụkwọ ebe a wụ Mikel, a leader off and on the pitch. Ọ bụghị ihe ga-atọ gị ọchị. Ihe onye ike a na-akọwa bụ na ọ nọrọ na pitch ọkwa onye ndu, ọ nọrọ na bench ọ nọkwa onye ndu. Ihe ọ ga-agbalịsi ike ọ bụrụ na ma ọ nọghị na ya bụ pitch na-akụ akụmakụ bọọlụ ọ ga-agbalịsi ike hụ na ọ nọrọkwa na bench na o nyekwara aka ị na-eme gịnị na-atụzi aka ka ọ na-aga ọfụma. Enwere ka ọ dị our skipo ya bụ captain ndị Super Eagles agbaghị match Guinea mana ihe a na-ekwu na ọ nọrọ na bench ọ ga-awụkwa onye ntụziaka ọ na-anọkwa na field ọ ka wụkwa onye ndu ya wuru ka o si dị. Ada na-ewe ihe nwere ikwu gbasara onye na-akụrụ ndị Egypt bọọlụ ka anyị natara ozi na achọbara echi ya achụ kedu ozi nwetara gbasara nwa amadi ahụ? Ọ bụ nwa amadi na-agbara mba Egypt bọọlụ o sokwa ha bịa maka iko mba Afrịka aha ya bụ Amawada. Ndị Egypt chụnarị ya ụlọ ka ọ lawa n'ihi gịnị? N'ihi ụdụ ihe ka onye na ụmụ nwaanyị si akpacha nkata
n'ekwentị n'udu chaatị ha na-acha adịja ndị Ijipt ahụ ya sị mba ọ ga-eme ka uche ya hapụ ịnọ n'ihe a bịara ime maka na ihe a bịara ime dị iche na ụmụ nwaanyị nke a mekwere ha ji chụọ ya mana ya netagokwa ozi na ha kpọghachitego ya bak nke a bụrụ gịnị wee bụrụ nkụzi nye ọtụtụ ndị gara maka iko mba Afrịka biko gbara na ụmụ nwaanyị ọsọ ka ọ dị ugbu a emechakwanụ ụmụ nwaanyị juru eju gakwana nweta ihe ị chọrọ tupu ihe ọzọ ya wụrụ ya mana ọwụ ndị na-akụ akụmakụ bọọlụ ka a na-asị na ha gbalịsi ike ịhụ na ha na-ewebelata aka na ihe gbasara nwaanyị Igbo ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa n'isi mbido telivishọn echefukwala na ọwụ na ị chọrọ iso na anyị ị ga-esonye anyị na webụsaịtị anyị bụ www.isimbido.tv ị chọrọ inweta anyị na Instagram, Facebook makwa na Twitter ị ga-enweta anyị na @isimbido TV awụrụ akara ekwentị na-agafe n'ihe onyonyo gị ụbọchị taa ọwụ na owere ozi chọrọ izitere ndị isi mbido telivishọn gbasara African Cup of Nations Special ma were ihe ị chọrọ ikwu were ihe ị chọrọ ka anyị gwa ndị ntụziaka ma were ihe ị chọrọ ka anyị gwa ndị na-akụ akụmakụ bọọlụ uche gị ị nwere gbasara ya bụ African Cup of Nations ị ga-ezitere anyị na akara ekwentị nke na-agafe n'onyonyo gị echefukwala na aha nka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel aha nke nka bụkwa Nwada Chika Iro unu emena maka ịnọnyere anyị n'ụbọchị nta biko ka anyị chọọ n'Owerre.